It's that time of the year again. It's that time of the year again. For one Obi, another film. You gotta go. One Obi won't your film. Yes, Rima. Chibele is a Wezekoya. Oh, you're not a cholo boy. Still on the birthday celebration mood for the Papa of all Papa. Oversizing that mama. It took good ideas. We will oversizing the ambassadors. Just keep looking. Woke up, husband material 20 yards. It will give Evangelist Ebuka Obi we will oversize in that mama. Ebuka Zion. Happy birthday, one of COB and engineer CCOB. It is going down. If you need a follow, check you will anya palak. Ifrefi. Kaketa. Ije na Zion ground. Ekukate ifiono. Ekukate ifiono. Eputazie pa rice. Inene kata rice. And in case if you don't know, similar to what happened during the end of 3 days, 100 days fasting, not 3 days. It's going to repeat itself tomorrow. Let's hope no one day the private jet. It's just that they keep Abugo, they keep saying, until my wife arrange miracle also, see me arrange miracle also. So what it means is that now miracle mean a Zion ground all this while were real and not arranged. What it means is that now the whole miracle, God of Omechalafancha, Obuchalafancha, and of Chalafancha, the Alpha and Omega men, na Zion ground, not real. Onyeka haye jasen si mekwa arrange again, so meaning na nkeni na mesinsi ablozi arrange. Why are they failing to talk about Zion anymore? That is what I am asking. Otherwise only ke to echi ni neketa apochakwa sirimana Zion ground ha potakwa kwa cho maka owurukwo mo ye mechi oge mekwakwa echi oye renu ka mmiri echi oge ezo ka mmiri echi ndị ga-atụ ya na bọndụ ga-atụ ya, ndị ga-amụ ya na ala atụ ya amụ ya, ndị ya ebute n'ọkpa ịnọ ya ebute, ndị ya eji efi scatter everywhere, akpa rice and different things everywhere. Ọ ga-emekwa echi ọ ga-eme echi ebe ka ọ ya eme na Zion. So wetakwa pen and paper for recording tomorrow. Happy birthday. Oversize the sweetest name na like Evangelist Ebuka Obi oversize nda amụma mkpọ he dị afa na ebu ebube mkpọ he dị afa na awụ akpata oyi go and agbago m ụnọ ife this man made over the years we build the kind of reputation the kind of level ebe ha na operate today, the kind of impactations may go into people's life. People that they have fathered, people that they have mentored, people that they have built, people that they have established all these years. It's not sacrifice. It involves a lot, which you may not know. If you are not called into the ministry to serve people, you can serve in different categories. But mgbe ahụ bụ a simple okeguke mmadụ 100, ịmanage nwo mmadụ 100 ahụ ikele oke ahụ without ebughị ilo na asị, iwe ma how difficult ọ dị for these people to build the kind of standard ebe ha nọ today, for God to elevate them to the level ebe fa nọ today, where they can sit and talk. Millions of people over the world will hear their voice and obule ebube. Odirizi. You gotta go. Odirizi.
That kind of grace is a special grace, which even the governors, even the presidents of nations, even the political office holders, they don't even enjoy that. Not even the lecturers or dean and doing at the universities. They don't. This is a kind of grace that it will take you years for you to build that reputation for yourself. So trying to bring down such men, you are laboring, because it is going to be you versus people. It is going to be you versus people. What I get to Evangelist Ebuka Obi no ketamo kwa nechi niile na enwekwa a lot of activities in terms of empowerment and a lot of things. All those people that will be empowered, what are you going to tell them tomorrow about Obi? All the people do go established because of Zion. All the people go to school because of Zion. All the people that has gone, that has been treated of one event or the other because of Zion. All the people who has received their testimonies in Zion. What are you going to be telling all those people? Forget about all those things. Biano together, let us celebrate Obi, because it is going down tomorrow. I had that pia animal, block with the one animal, akuko na do, ndani na deje na miri ejate, but I no kata ngota one way fina, but one way fito. Sino nwere onye ala ụlọọrụ gbụtara ma nwa nọkọta nwụchata 2 million or 3 million debe n'elu tebụl sino mmadụ ji bịa Thanksgiving ma nwa nọkọta eje bute ofu moto sino mmadụ nwanne echi niile efe ya kolokolo n'anya ide play ide show nke ahụ nke onye bịa Thanksgiving ọ ya do proud to come and show yourself. Nke ahụ onye na-abịa that Thanksgiving ọ na-agba egwu na-ayọ ayọ, onye na-eweta ife ọ na-eweta ya na-egosi ihu ide play ide show esi na ọkarịghị obi ekpuru efife na nke nwa dibịa gbaa onwe n'ihu akwụkwọ dị esi na ọkarịghị obi ịmara na stamina ụkwụ ebialuo gbaa onwe n'ihu akwụkwọ ka ụwafọ do proud of arọbụ na-agụ anyị nyere gị ife ka wapụta a na-egosi aka mmadụ na-egosi ego edere n'ife a bụrụ mgba oisi ekpokọsịchara ọbara fụkọsịcha ife na-etinye enu ego na-etinye n'isi efi na-etinye n'isi eburu. Happy birthday Obi, and Engineer CCOB. Tomorrow we can't wait to see the activities that will happen tomorrow. Ka na kpuo no jekwado maka echi niile. Daalụ.